Ibe Dalu. O nwere obere osi obisi ka nne ezu ka o wee jepụta. Ịma na okwu na-afịa m arụ na chọtakana m akwụkwọ okwu nzuo oke. Na-ewu ekene m ụnụ. Abụ m onye ifele okwu ara ekwe m ekwu, mana onye isi na-ekwu okwu ekwughị ya ọbịa m na ntị gbakwa nkịtị. Onye nke ịbụ na-ekwu okwu ekwukwu ya ọbịa m na ntị. MC Fadigo ịdakwa ada okwu ahụ ọzọ. Mana ịma na okenye ka m bụ, ndị nze ada nọ n'ụlọ egwu amụọ n'ọbụla. Ndị Igbo, kedu mgbe anyị ga-amụtakịrị na ekwensu ahụ ihe ndị ọcha gwara anyị ka ọ bụ? Ndị Igbo, kedu mgbe anyị ga-amụta na ekwensu abụrụ ihe ndị ọcha gwara anyị ka ọ bụ? Iji maatụ, n'ọdịnala Igbo, ụmụ ha alụsị emegoro akaja dịka ekwensu. Mana ọta ka mma akọwara ihe bụ ekwensu. Mgbe ndị ụka bịara be anyị, o nwere ofu nwoke a na-akpọ Bishọp Shanahan. Ọ gbara mbọ rie nne ka e mee ka ịshọ na ndị ụka pụtara ekwensu maka ife ekwensu bịara ndị ọcha bịara izu anyị obi. Jee jụọ ese, sọọsọ ndị Igbo na Naịjirịa, I repeat, sọọsọ ndị Igbo na Naịjirịa lụsara ndị ọcha ọgụ for almost 40 years ndị ọcha emeriri anyị, mana ha akụzi ya n'ụlọ akwụkwọ. Onwero ndị ọcha mfe ịbata be anyị. O nwere ọgụ a na-akpọ ekwumekwu, ahịa ekwumekwu. For 33 years plus, ndị Igbo ji ụta na egbe na ekwensu anyị na-abụti wee lụsa ndị ọcha ọgụ for 33 years. Arọ 33. Ekwensu wee dara ndị ọcha wee gbugbo. Ịma ibe kpatara ya? Ekwensu bụ alụsị eji anụ ọgụ. Ekwensu ahụ ajọ mmụọ. Ekwensu abụrụ devil. Ekwensu ahụ Satan. Ịghọtara ife m na-akọwa? Edo na-ewu egwu ajọ mmụọ. Ọ bụ ịchọwa ego ijebe na edo. Etu a ka ekwensu dị, ijebe ọgụ. Ịchọ mmụọ ya eso ụjọ ọgụ na ọrụ gị anya. Ịchọwa ekwensu. For 33 years, ndị Igbo nọ n'iru ọgụ wee gbaa ndị ọcha n'iri n'ifi ekwensu enyemaka ekwensu nyere anyị. Ị na-aghọta ife na-ekwu? Now Shanahan bụ onye isi ụka ndị Katọlik wee chọọ ife anyị eme ka a wee mekpa ekwensu arụ. Ụtọ na ekwensu kwụsịrị ndị ọcha befa bịa Igbo izu n'ife dị be anyị. O wee translate Baịbụl Igbo. Olu ebe anyị dị Satan, ọ denye ekwensu. Ekwensu ahụ Lucifer. Ekwensu ahụ Satan. Ekwensu ahụ devil. Ekwensu bụ mmụọ dị nsọ eji eje ọgwụ. Mana ịma na ife ọjọọ bụ afọ mee gịnị? Ọ bụla omenala. Ekwutobe ekwensu ọgba afọ ọwa omenala. Onye Igbo chọrọ iti egwu ife ya na-anụ n'ụlọ ụka ekwensu ka ihe na-eme gị n'ụwa a. Ewezuga ekwensu mụ na ha ama nna ebe a. Chukara na okenye ife a na-egwu. N'ụka Emeka ya ji ife. Onye nwatakịrị na-eto eto n'usi ekwensu, ọchị na ekwensu ji anyị bụ mmadụ. Ekwensu nwewewo, mana ekwensu zọrọ anyị ndụ 33 years anyị na-anụ ọgụ. Maka njụ ọrụ, chekọdo Naịjirịa niile, ọmụ agbụrụ nụsawuru ndị ọcha ọgụ ma ọ bụrụ ndị Igbo. It took the British people about only 2 days to destroy Benin. As it took them 33 years, they could not conquer us. Na-akụkara na ase, na-achụ ese, ndị okenye na-etikere na ọnụ ka ya dị nọ n'ụlọ ewu amụọ n'ọbụrụ. Now, let me explain ekwensu to you etu ihe si ghọta ya. N'ụlọ ụka a na-eje ọgụ, o nwere mmụọ a na-akpọ. Ọ bụrụ na ị gụọ Baịbụl unu, ị afụ na ndị Izrel chọba ije ọgụ akpọba Yawe. Eziokwu ka asị. Eziokwu ka asị. Ejebe ọgụ kedu mmụọ a na-akpọ Yawe. Ndị Igbo jebe ọgụ kedu mmụọ a na-akpọ ekwensu. Erigbo ekwensu rigbo ụlọ, ọchịrị ụta na mma ya mee ihe niile anyị. Kesi ka esi gba nkịtị, mmụọ n'ọcha na-amara Chukwu bịasị ebe anyị kụziere anyị na ekwensu bụ ajọ ife. Ịchọ ife onye bụ nwa ekwensu na-ekwu ya ka ọ na-agwa gị. Inezie ma anyị mama ndụmọdụ ka eyi ka onye agụụ na-agụ na ife ekwensu mere na ndụ. Ka anyị jirikere na ụtụ na-akụziri ndị mmadụ na ekwensu ahụ ihe akwara anyị ka ọ bụ. Ekwensu bụ mmụọ eji anụ anya ya mere n'ụbọchị gbugbo ọgaranya megide nwa ogbenye obele ekwensu akwa alịlị. Ekwensu ebe enyi ọnụ ya. Ịchọba ịchọ ọgụ
mgbe dịka atụ egwu erikwa ike ngarị erikwa ga-ekwe nsu n'udo n'ogbu n'abalị ife abụ mmụọ na-atụ eji eje ọgụ kezi ka esikwa nkịtị onye ọcha abụọ anyị na-ekwe nsu bụ ajọ ife sinsi ijebela ụka ị na-ekpe ekpere ka ekwe nsu nwụọ edo nne ewu ya nwa m edo ya nwa m kwechibisi ekwe nsu ama nwa m ife niile abụ mmụọ dị n'ala Igbo kedu ụbọchị anyị amụta na eziokwu maka ọ baala anyị uru onye kpọrọ maịkị aka ọ sị na ekwensu mere onye ọdachi dara ọsị ekwensu o mesie anyị ụmụaka enwere ihe na-eto onye na-eme ha ọfụma obodo ya ekwensu nọtụrụ na ọ bụrụ ekwensu na-eme maka njọ gị n'ụwa o nwere ife megide n'ụwa njọ na mmanya na-ede ana m ajụ gị ajụ o nwere ife megide njọ na mmanya na-ede njọ dị mma dị nke dị na-anya moto akwa moto gị nwere trọtụ nwee breki fana abụọ na-alụkọ ọrụ ọnụ njọ na mma dịba n'ụwa aka niile ọra ịda adịkwa ama ma a na-aga ọfọsị ụmụnna nwezu akụ ụmụnna ama nwezu nwa akụ elu ife kwuru anyị enwere ọgaranya n'eti anyị enwere aka niile ahụ maka na mmadụ niile rarụcha ịla onye ya abụzi kekman anyị dị na onye ya abụzi ọgaranya mana Chukwu debere n'elu ka i wee lote ndị nọ n'ala Chukwu debere gị n'ala ka i wee lote maka na nwata fọ eze eze mee gịnị nke ndị nọkwa n'ala taa ya nọkwa n'elu echi maka na echi mee gịnị echi dị ime ka m mụtakana na ife ala ọ na-asụzi oyi na ntị ndị Igbo n'ọnụ ọgbakọ a na-ekwuchi ekwensu omela anyị gịnị ekwensu biri anya mmiri na ọla ya ọgụ siri ike megide ndị ile anyị sikana fada ya siri ụkọchukwu na nsị ya na ọla ekwensu debere ya n'ọnọdụ ọnọ si ebezina ebele emegide ekwensu na ọ nwere ife ekwensu mere ya na ọ bụrụ na ị mara ọmara na ekwensu bụ ya wee mụta ya taa ịnụ ife mkpu mụta ya taa na ekwensu bụ ya wee so ị na ọnụ ụlọ ka na-etiri wa ya wee imechakwa isi ekwensu ka ihe na-eme gị anya ọdụ mma ito nke ndị ọcha ofu ekwensu nke ndị ọcha ka a na-akpọ ya wee mana ekwensu dị be nna ahụ bụzi ịmakwa ife nwa ndị ọcha si enweghị mmụọ ozi si gị na mmụọ ozi niile na-acha ọcha mana ajọ mmụọ bụsiri echi echi ka ọ bụ onye isi ochi ukwelu eburu isi bakịrị gị achịcha nwayọ tanetọ gị ndị Nnewi na-asị na ọdụkọkwu ube na anyị nke adịghị ube ọdụkọkwu ube si ekwutọsiri ekwensu na ọ bụrụ ezigbo ife ọnụmanara ọ na-anụ okwu m kamera na-esekwa na-ekwukwa ụyọ na nda si emezina ka ekwensu bụrụ ihe anịnị ga n'ala Igbo ọ na-asọ m oyi fada kpara maịkị aka ọ na-ara ekwensu ka ihere meghị ekwensu nwechi ọtọgbuo maka na ekwensu bụ mmụọ dị nsọ eji anụ ọgụ ife siri ike akpọba ekwensu ịnụrụ ife kwu chụọ ndị okenye ife bụ anya ekwumekwu ka aka ọrụ gị ọ na-asụ oyi na ntị ya mere ka ọ bụla ọdịnala na-eme maka na ife ọjọọ gbara afọ mara arụ kụzikere na ụmụaka anyị eziokwu na ekwensu aha aja ife ife kwu ọ dị ka etu anụ ewu dị gị taa na-egekwe ntị agụba mmụọ nọ na Nnewi ahụ nyere edo ofekebie gụrụ ọnụ ahụ ife kwu ụba ahụ ịba na oke ọfịa edo Nnewi nna ya esemewu ife niile ọrụ nke dị be anyị iwepụta ụka ịkpọ St. Michael dị asọ yọbara ya ihe isi ọkpọ okike isiri esemewu dị asọ yọbara ya ihe anya ọ dịkwa mma Maria dị asọ ma nna anyị nwaanyị edo nọ ebe a ụbọchị nke ndụ onye bịara edo na onye bara Maria onye nke ya karịrị ya gozi agozi onye gba ọbịa mkpọkọrọ agbata obi ewere eme gị kwụrụ aja try nke nye ka m nye gị 7 days challenge ọnwa ife na-akpa site n'iru na ọnwa anyanwụ nwanne nwaanyị egosi ya bịara apa ime ma owuwe ya sarịbe ịnọ na kere marị ndị akụ nwaaka ibe gị jupụtasị ya na gracia si emesi ife a na ọ na-asụsi oyi n'anya onye Igbo bute ụtụ ọgụọ ndị ọcha niile ọ maara St. Peter dị asọ St. Barnabas Matthew nna wee chie ịgụọ ya alụọ ya eme kedu ka o si fọọ na olu na nke ndị Igbo ekwere isi ife adịghara ahụ